n'elu ụwa ka ahụ ka ị ga na-arụ ụgbọ ya n'elu ụwa ka ị mere n'elu ụwa ka ahụ ka ị ga na-arụ ụgbọ ya n'elu ụwa onwego onye anyị mere ihe onwego onye anyị suru aka onwego onye anyị gbara ụkwụ onwego onye anyị suru aka onwego onye anyị nọchiri anya anya ịnọchiri onye anya anyị nọchiri onye anya anyị nọchiri onye anya a nọchiri m onye anya o sese nni nọchiri onye anya onye anyị nọchiri onye anya nọchiri onye anya anyị nọchikwana onye anya sị ya erila ego dị ya mma anyị nọchikwana onye anya sị ya agbala egwu dị ya mma anyị nọchikwana onye anya sị ya emela ote dị ya mma onye anyị si emere ote dị ya mma ịnọchiri onye anya ọkwa nke i mere ka ị ga-asha ajụjụ n'iru Chukwu nke i mere nụ n'elu ụwa ka ahụ ka ị ga na-arụ ụgbọ ya n'elu ụwa onye na-amala nụ dị mma etu ụwa wụ na onye na-awe ya ọ dara mmadụ ọka ebe nchama eji ama shaman ọka ebe nchama eji ama shaman meji aba good friend social club of Nigeria eti ogori oke onwego onye mmere ihe Chief Robert n'ịga-adị Chief Robert n'ịga-adị anyanwụ onwego onye mmere eze kwesịrị n'ịga-adị eze kwesịrị n'ịga-adị onwego onye mmere ihe onwego onye mmere ihe gentụlanya meji onye ọma n'obu ọhịa ọkụ omenjọ mere onwe chukwu ese n'ịga-adị Chief Task Force chukwu ese n'ịga-adị onwego onye anyị mere ihe Baba Olisa n'ịga-adị ezi ọhịa best keeper onwego onye anyị mere ihe skibọyị nne m osisi ọma elekwere m n'ịga-adị onye bọọlụ skipo n'ịga-adị n'ịga-adị Brazil onwego osisi onye ọma anyị mere ihe ịnọchiri onye anya elekwere maka nwa mkpọrọ osisi ọma nwatija ọchasaibucha nwatija kelere m nwatija onwego onye mere ihe nwatija onwego onye mere ihe obo imere n'elu ụwa ka ahụ ka ị ga na-arụ ụgbọ ya n'elu ụwa nke imere n'elu ụwa ka ahụ ka ị ga na-arụ ụgbọ ya n'elu ụwa awe okike Chukwu nne m awe okike Chukwu awe okike Chukwu ụwa siri ike ụwa tiri ike nne m ụwa tiri ike ụwa tiri ike ụwa siri ike nne m ụwa siri ike ụwa siri ike ọkọ Ọnịcha meji aba n'ike m o metere uche eje nka o metere ụka eke nka na m na-ekwu nwego onye onye ọma na mmere mmesi duru ọ ga-adịrị gị na omego onye mmere ihe Franco Badesi elekwere mmiri riri ugwu landlady n'ịga-adị onye ọma na ji anti nene n'ịga-adị alibasa meji aba aka mma omego onye mmere ihe ifiko meji aba truli bịa omegha ma cheta Chukwu ọkụ ome mma mere onwe ome mma mere onwe
Rose ọ ga-adịnụ gị na mma o. The tallest man in this Abia State. Wow. Ọfịsa ka m na-ekwu nwanne m ome ya ma cheta Chukwu ego onye mere ihe Kalume Kalu ọ ya dịrị gị mma Kalume. ọ ya dịrị gị mma From Stacy Aiti Omegi, Umuahia. Sabidi ni ga-adị o Sabidi ni ga-adị o Aike ka m na-ekwu The boy is good. The boy is Aike ka m na-ekwu This is Morgan. Abia State Vigilant Group Abia ka m na-akpọ Abia State Vigilant Group ọnwa dọma meji aba ka m na-ekwu ego omego onye mmeri Kevin meji aba o Kebere Kevin meji aba o omego onye mmeri ọfịsa Derika omego onye mmeri omego onye anyị nọchi bara anya anya Officer. Fragbi imu nne m But aside which I got him. shoba ọbọ ka m na-ekwu o metụrụ ụka eje nga o metụrụ ụka eje nga omego onye mmeri omego onye mmeri Elekwere m Papa Sese. Asị m, Abacha one man Chimere social n'ụwa. man, different social. ka ahụ ka ị ga-anara ụgbọ ya n'elu ụwa Nnamdị onye na-ehicha m ihe abọrị ekwa onye ramala nọ na mmechi ọyị ekele kwere mechi ọyị mmeji aba may you so rest in perfect peace John Osisiọma elekwere maka onye ọma mụ na-eshi akụkọ too nwa mma nini may you so rest in perfect peace in Jesus name amen elekwanụ maka elder KUK Papa Sese Daddy may you so rest in perfect peace in Jesus name amen ejike mo ame nwanne m ome ya ma cheta Chukwu asị m nke imere n'elu ụwa ka ahụ ka ị ga-anara ụgbọ ya n'elu ụwa ọ gala mbatị na ị ga-adị ọ ga-adịnụ gị na mma na mbatị ọkwa isi na sheshe ga-ekumekwe gị kumekwe ka ọ dị makwala gị na olo ekwa shobo udela amala nọ dị mma Emeka Sese gamakwa n'ilu na ọ ga-adịnụ gị na mma my brother uche elekwere m mama Emeka mama Victor ọ ga-adịnụ gị na mma elekwere maka mmema Aunty Lagos ọ dị makwana gị na mma o Mami Ifi onye ọma na Alọma Hospital Queen Elizabeth ọ ga-adịnụ gị na mma mọmi Mama Nkechi. omego onye mere ihe dọkịta omego onye mere ihe Dr. Chinedu Eke n'ịgadị omego onye mere ihe Brother Kalibe meji aba o Ọka Abacha ihe mekwere n'elu ụwa ka ahụ ka ị ga-anara ụgbọ ya n'elu ụwa gamanụnụ n'ilu na anyị ikuku unu n'azụ ebeme n'ilu ebeme n'azụ ebeme n'aka nri ebeme n'aka ekpe onye nọrọ onye anọchiga makwala n'ibe ya maka ọkwa n'ebe bere ugobere nke shibe ya emekwala n'ukwu akwa ya ọkwa akata igbo shi n'elu daa ya onye shụma ibe ya shụma ebe o shiri ga mgbe ahọrịala nụ mma olo bọlo ka m na-ekwu Johnny Aba ka m na-ekwu pilot John Bull meji aba o ekwetachike ka m na-ekwu ọhụrụ George ọkpọ ya onye mba na wow elekwere mmanịja onye ọ ga-adị n'mma na-ehicha m
kelenu maka director onye ọma m eji aba ebe ka m na-ekwu ife a ọ bụrụ na MCC Pioneer Hotel director ọ ga ejike m ụwa mee nwanne m omeọma Cheta Chukwu ekwa onye biri n'ibe ya biri papa sese ọ ga-adịnụ gị na mma udekwe ọfisi eze ọ ga-eze ya gazi ekwele gị onye ọma m eji aba baro onye ka m na-eji anya ezigbo okorobịa Ifeanyị Electronics kwọcha Electronics gama n'ilu ọ bụ ibisi ebise gị ke na-emekwe nwa gị maka nwa gị kelekwere m Babogu Babogu onye ọma na cemetery Awilo Ndiwo ọ ga-adịnụ gị na mma Awilo dandan onye be mekwe onye be shimakwala onye anọchimakwala n'ibe ya ọ bụ ibinikwa m shụma m n'ilu ma shụma gị n'azụ ebe ji ọ dịnụ mma ekwumekwe ya ekwumekwe oyibo asị gị love your neighbor as you love yourself na wow ekwa sewa koko ekwere m ekwe Electronics onye biri ibe ya biri ekwa kelele m ndị Electronics niile ndị ọ ga-adị na mma chembele kelembe chopop ihe mere n'elu ụwa ka ahụ ka ị ga-anarụ nwa ya n'elu ụwa ebe enyi mba nke i mere n'elu ụwa ka ahụ ka ị ga-anarụ nwa ya n'elu ụwa onwe ego onye mere Chief Director onye ọ ga-adị na mma Chief onye ka m na-ekwu ibe a ọ bụrụ Nwaọra ya dị mara gị na mma Nwaọra Ogokwute na wow eze kwesịrị kiss Director Commonwealth Hotel Shama Director Commonwealth Hotel ọ ga-adị gị na mma ebe
Great Stars ebe me n'ilu ebe me n'azụ ya dị mmanụ unu na mma o anyị ga na-eje eje na-abata abata kwa shup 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 na wow ọnwa menyi ọnwa monyu ọnwa mobenye ọnwa digiri ego ọnwa menyi ọnwa monyu ọnwa mobenye ọnwa digiri ego President Igbo ya nne ọmụletara gọvanọ bụ onye ọnwa amaghị ọmụletara onye isi ụlọ nzukọ bụ onye ya nne ọnwa mobenye ọnwa digiri ego lekere nụ papa nne ọnwa amaghị ọmụletara papa bụ onye ya nne ọnwa amaghị ọmụbata ngajụ oyi ọnwa mobenye ọnwa digiri ego Tochukwu nne ọnwa amaghị nke onye ọnwa mobenye ọnwa digiri ego ọnwa amaghị nke onye ọnwa amaghị nke onye kedu ife anyị ga-emere n'ọnwụ nene ụwa nwanne m kedu ife anyị ga-emere n'ọnwụ a ga-asụrụ nne ya akwa nne m a ga-ewetere ya indomi ọnwa amaghị nke onye a nwere ike inye ya ego ọnwa amaghị nke onye a nwere ike ịsụ moto ọnwa amaghị nke onye a nwere ike ịsụ ụgbọala ọnwa amaghị nke onye a nwekwara ike ịsụ ụlọ ọnwa amaghị nke onye ewere m 100 eke ọnwa amaghị nke onye ewere m 100 eke ọnwa amaghị nke onye ọnwa mobenye ọnwa amanyụ ọnwa mobenye ọnwa digiri ego ọnwa amaghị nke onye ewere m ụmụ moto ọnwa amaghị nke onye lete na-akụ m ọnwa amaghị nke onye ọnwa mobenye ọnwa digiri ego ọnwa bata nwatakịrị ebewe akwa nne m ọnwa bata nwokenye ebewe akwa nne m ọnwa bata nwa agbọghọ ebewe akwa nne m ọnwa bata n'onye nne ebewe akwa nne m kedu ife anyị ga-emere ọmụ ọnwa amaghị nke onye ọnwa mobenye ọnwa digiri ego umelo nne m ọnwa amaghị nke onye ọnwa mobenye ọnwa digiri ego eda ka UK ọnwa amaghị nke onye ọnwa mobenye ọnwa digiri ego ọnwa menyi ọnwa monyu ọnwa mobenye ọnwa digiri ego ọnwa menyi ọnwa monyu ọnwa mobenye ọnwa digiri ego ọnwa menyi ọnwa monyu ọnwa mobenye ọnwa digiri ego ọnwa mobenye ọnwa digiri ego ekelekwere m ndị chọọ imeji aba ọnwa ọnwụ bata ngajụ oyi ewekekwa ego ọkwa ọnwụ bata onye shi na onwekọta ihe niile onwere enwe inwesi akwa ọ bụrụ n'ọnwa ka iritere n'ụwa ka ị ga-ebula mmụọ ahụkwa m dọkịta ọ dịghị n'ọnwụ n'ụwa ekwara m 100 tekin ọ dịghị n'ọnwụ n'ụwa mana ife anyị na-alụ n'Chukwu mmadụ tozu oke nwanne m etozu oke ọnwa ga-emesi nwanne m ọnwa amaghị asị na ọ dị mfe nne m a ga-enye n'ọnwụ fọs